Ọrụ The Graceland Real Estate Company akpọkọla ndị ntorobịa Anambra nye ha ọzụzụ banyere ohere dị iche iche ha nwere ike isi wee chụta ihe afọ a ga-eri na soshal midia ọkachasị na ngalaba ihe banyere ana. Ya nke a bụ nke akụziri n'ọgbakọ akpọrọ Social Media A Sure Way for Investment bụ nke were ọnọdụ n'Awka ma dọta imerime ndị okwu ha na-ada ụda na soshal midia nakwazi ndị na-eso ha iji wee tụọ alo etu a nwere ike isi chụta ego na ya bụ ịntanetị ma nwekwazi mmekọrịta n'etiti onwe fa. Chibụzọ Obidike ga-akọdalu gị akụkọ anyị. Na-anabata ndị ahụ bịara ebe ahụ, onye Chief Executive Officer nke ya bụ ụlọ ọrụ Maazị Okechukwu Okoli, onye kwuru okwu site n'ọnụ Maazị Emmanuel Obinna, kọwara na ya bụ mmemme bụ nke a ga-esi wee kpọkọta ma kọwaa ihe ndị dịgasị na steeti indọstrị ya na etu a ga-esi si na igwe ọgbara ọhụụ soshal midia wee kwalite ya. Maazị Okoli kwuru na ya bụ ụlọ ọrụ na-ahụ maka akụnụba nke gburugburu bụ nke a ga-esi na ya nwee nnukwu mmụta ego site na ịkpọkọta ndị mmadụ nakwa ihe ndị ọzọ yiri ya, ka ọ na-agwa ndị ntorobịa ahụ ka ha gbaa mbọ wunye akụ ha na ya bụ The Graceland Real Estate. Nke onye isi ndị Youth Council nke Anambra Steeti Maazị Emeka Obi gwara ha na akụrụngwa ha nọ n'aka onye nwere ntụkwasị obi. Ọ gwara ha ka ha were ya bụ ohere nke ndị Graceland na-enye ha bugogo onwe ha n'ọkwa dị elu n'ebe o metụtara igwe ọgbara ọhụụ soshal midia. Onye kwuru okwu na ya bụ mmemme, Nwaada Ifunanya Nwanadile, kọwara na soshal midia abụrụla ebe a na-anọ azụ ahịa n'ụdị dị iche iche nke ndị ọgaranya na ndị ogbenye na-aha nhatanha. Ọ gwara ha ka ha na-elebakwa anya n'iji igwe ọgbara ọhụụ Facebook na Instagram, LinkedIn nakwa TikTok. Ndị bịara ya bụ mmemme ndị gụnyere Ogechukwu Udeze nakwa Tochukwu Ọjị kenere ndị chịkọbara ya bụ mmemme ma gwupụta ebumnobi ha na ha ga-enwe ezigbo njikọ aka ịga n'iru.